Kemi go na tija na etutu ekwenti. Kemi go na asa ekwenti ya. Debele. Me be awa for when you so abra fam. Tije ken anu wa izu kana bia. Tije, o wa na fulu agwo mo go deme. Ejim na aka no ma no ne o debele nke na buru nko kwesiri dobe. Ọmọ ọ̀nà tó lẹ́kọ̀ọ́ kó ti ń dọ́bẹ̀ ìmọ̀ ìdọ́bẹ̀ ọ̀sán. It's not forgive beginning. Get it out for me. I don't understand. What are you saying? Okuna fugo. Ona ami fende eku. Wonne ibura ni Igbo. Ibura ni yota go. Go forgive. Get it out for me. It's not gonna forgive. You mean my name? I'm a name is Ogenerukewe. If you get such a go fu, who go wine na kwali, who are puna na kwali na chomai, one you got napibia. Who China go fu no? Who chamo fu? I bali na chomai na if you go What are you saying? We're my friends. Who are you? On a makando yan. On a makando ya. Kabi gana chima go wedi wanya. You know when you gana ija.
It's going to be a good one. In a Chabakandoi. Please, I don't understand. I don't understand what you're saying. Ima wata wa ke bro no andi Igbo bro ni Igbo ima wata Igbo wa abala balulu mana gent Ima di female ko yani okay ma di female ito han ko ani gi female oh so wa ni Acho kan gbe woman Ima di female ko yani What kiti kan boaze go kan boaze gi ba ko Igbo suwe Yes, auntie. What kind of people? Ken! Joy! Joy! Hey! Ken, okay, me fa. Look at this. That was so massive. Get this. What to go kwa? What is that? Ina macha. I'm from out. Hey! Biko, get it in there. I don't know. I want to have no before so here the mother. Abure, I can even never know that. Oh! Hey, Bobuda. You be bago to batas leba. I just no faro. Yay! Can you go on the I me ba no, ma na nwe mo obelu no no na atagato. Ibi Bobuda. E mo boda no. E mo ti ko na aka eba. Okwad. Eso o believe. Hey! Na here ka for me chila ya biko no. Ihe me wona mo ara ebigo mu seba o. Be mu dinso. Ke bi mo abi. Na be mi dinso ba no, tere aka. Ebi after roundabout. Owas. I'm not working to you. Hey! I'm not about to move. Oh, believe. What one believe? Well, Becca. You want again? Working so much as a woman. Pick up, Marka. I need to pick can you oh? Chai. Ken. And I'm going to forget Apple for Nabico. Yay! Obekwa. Obekwa. So battery. Emetin ma bogi o. So na me ko. Ondo kind na kuku ihe na o stop na after ba mechi na me nweji o. Ya wo ko to no nwi ozo. Joka. Hey! Hey! E ma na ndị mo su na n'ime. Because what dey make pam o ga kwan. Ngwa disike. Joy. Ngwano. Joy. Hey, Mama. Dikota. Ma biko. NROM ya. Okay, mo yin wine case. Ọ na-agba akwụkwọ taa. Ka mụ na gị na-ekwu ihe akịta anọ mbe ha. NROM ya. Nsogbu adịrị. Emi fe ga-eme. Ọ nwere ike kwụrụ anyị ọfụma. Kwa izu ka na-adịghị aka. Ọ bịara onye ọrụ ọzọ ka nwere nwe senete ga ịma na onye bụ otu nne mụrụ ọ bụ ịma. Joy. Ọ bụ na ịkpọchicha ụzọ ịbata n'ụlọ anọ m n'ime ụlọ na-eche gị ịlụfụgo na m nwere igodo nke njemepe ụzọ anọ m n'ime ụlọ onye aghụghọ mba anọrọ m ya bata n'ụlọ nwoke m ọ bụrụ si ime obodo ma ime ezi ụmụaka kịta
Ameba. Chai, otu nne mụrụ joy. Ka efi me njọ tuwa gasị. Ihe ọ dị na-abịa ndị. Ya makwa ọnụ. Nne bo. Ina kweli. Ye kime. Ọ dị mma. Ọ maka Ara dịkwa. Chukwu na ize chukwu. Dịkwa n'ebe ụnọ. Ele. Ọ kwụsịrị ịnọ. Isi kechasị n'ụdị n'ekike aji ịgbatị aka na ụkwụ nnọọ sụsara na-aga n'ụzọ. Nwere ka ọ dị. Nwoke tosiri ịnọdebe gị n'akụkụ. Ibidokwa ife a na-ese gị. Enwere nwoke nọ na ndụ ka nwa gị eziokwu. Otu anyị fụrụ otu aka nji. Mba na nwoke ga-ejisi ike nọ na ndụ m. Ke ka nwoke amasị nọ na ndụ nwaanyị. Nwaanyị ajọs na-agagharị n'ụzọ na-agbatị aka na ụkwụ sụsị ya. Nwere ka ọ dị nụ. Biko jisi ike nwoke nọ na ndụ m biko. Ọkwe ma aka ntị isi. Eje mgbatị aka n'ụkwụ. Ya bụ na ka m na-ekwu gị na nwoke etosi iso. Ife ga-eme nsogbu ka mba ndị na-egata gị n'aka. Ị ka batara abata, ama m ife ị na-akọ. Biko ka nga bụrụ nke a nụ. Biko chọtakwa m ife oli ka lie. Gị na nwoke oge ọgụ. Nsogbu adịrị anụgo bụ. Nọkọta nwata nwaanyị na-aga n'ezi. Ili ife ọ ga-eji wee gbatị aka na ụkwụ sụsị ya na-aga. Ka ọ dị gị na nwoke sonu na-aga n'ụzọ na-agbatịsị ụmụ ife aka na ụmụ ife ụkwụ ọ daba. Ụmụaka kịta biko fe dị ekwesị bụ chọtara m ife oli ka lie biko na-agụ agụgbuo m. na nzu na ndeba no. Ina na roba ko mepuza wote. Mbona wewe babu? Mepuza. Ama bia. Mepuza. Ma bia. Bien. Ah, on est confié au 10 mais pas le monde. Aku mengu. Iko binyoto mwenye choka hapa. Moke binyoto. Tutu aku ni echi. Binyoto moke biko. Keki ime. Ambe mama. Omo kwa. Ma, ife ni ne di mma. Mwenye choka hapa. Arudi na makasi chama. Anne nwere nsogbu maka ya. Ine ne gị nsogbu kwa. Ma gwa ndị agbakasị na-enye maka m. Ife niile dị mma na. Enwe m ụlọ ọrụ nke na-emekwa m ego ịma maka ya. Nwere mmanụ 2 na 4. Na-eletekwa gị anya, onwe nke ịchọ ma na-emere gị. Nwere ụmụazị nọ n'ụlọ, ọ na-abụ ife na-ekwu. Nwere ụmụazị na-agbagharị n'ụlọ. Kita ọ bụrụ zidi na ụmụazị. Amagwa gị n'ife niile ga-adị mma n'oge ya. Ịmagwa ifu ịma na ọsọ nsọ afọ 27 ka ndị. Sọsọ. Isi na ịdị sọsọ afọ 27. Ife na-emere ọgị n'ọnụ iji okwu ihe. Nwanne gị nwaanyị lụrụ di na afọ 22. Ichukwu na-ebe sị m na ịdị sọsọ afọ 27. Ka ọ bụrụ aka. Ihe ịchọrọ ka ị nọ n'ụlọ nwa afọ 30 ma afọ 10. Ọ bụghị ọrụ na ka ị ga-anọ wee nwa afọ 30 ma 40 ka iji igbu isi awụrụ na befe tupu ị nụọ di. Biko, eji m Chineke bi n'eluigwe ya. Jee nụọ di o. Jee nụọ di Joy. Joy nyere m nwa na achọrọ m ụmụazị gara agbagharị n'ụlọ. Achọrọ m ụmụazị ndị ekwu n'aka, achọrọ m ịkụ nwa gị n'aka. Ọnwa ụfọdụ na-azụ, achọrọ m ụmụazị na-agbagharị n'ụlọ. Biko, Ebe ezinụlọ biko, nyere m ụmụ biko. ndị ezinụlọ biko nụ. Ihe m ụmụ Nsogbu adịrị. Anụgo m ife niile gwara m. Anụgo m. Ebe ezinụlọ biko nụ. n'ọnụ dị nyere ụmụ nwa chukwu ụmụazị ga-ekwu na aka m nwa nwa achọrọ m nwa ga na-eku biko Nsogbu adịrị. o
ọ ga-adịcha mma ọ ndarịzi n'ụlọ biko ụlọ na ịmụ na mma aga ọlụ echi biko ịla n'ụlọ nri ọ mụdị ebe ai ewo ka si je chimegbu egbo a na-egbo gị na-alarụla Joy atọghị m ihe karịrị mụ na Joy atọghị m ihe karịrị mụ na a na-egbo gị na-alarụla isi m ihe sọsọ afọ 27 gịnị jisi ike jee mụọ dị nye m ụmụ na egbo gị na-alarụla taa ọmụna gị n'ụlọ kí o dún ọwọ́ bí ẹ̀ka kí o dún ọkùnrin tó ẹ̀ka lọ. mmụọ ọbụla na-esogbu nwa m nwaanyị mmụọ ọbụla nke na-akwụsị nwa m nwaanyị ịnụ di nwa awa nwụọ nya nwụọ mmụọ ọbụla na-asị na nwa ike ịnụ di n'afọ 13 ma afọ 40 mmụọ ọbụla na-asị na nwa ike ịnụ di n'afọ 30 ma afọ 40 mmụọ awa nwụọ nya nwụọ ọkụ eluigwe gbagbuo ya mmụọ ọbụla bụ na nwa ike ịnụ di n'afọ 30 ma n'afọ 40 ọ bụrụ ọnụ na ka ọ ga-eme mụ na ndị nka na-alụ ọlụ di m ike bịara m otu oge ọbụla nwa awa nwụọ nya nwụọ ọkụ latrik dọgbuo ya ọkụ kiri ife na-abịa transfọma gbagbuo ya nya ka azụ nya nwụọ mma ọbụla bụ na mma anụ di mgbe ọbụla sọ ọnụ n'oge ka dị mgbe m ga-anụ di maka na m na-alụ ọlụ ọgbakwa ọkụ nwa awa nwụọ nya nwụọ mma anụ nwụọ n'afa Jizọs nya nwụọ nwụfuo nwa nwaanyị ga-anụ aka di ihe ọma nne na nwa nwaanyị ama nụ di maka na na-alụ ọlụ nkakọ ọlụ gịnị bụ ife nwa nya nwụọ ọkụ ndị gbagbuo ya ọkụ latrik bụ ikpọ ya nya nwụọ nwa nwaanyị ga-anụ di nkakọ ọlụ gịnị bụ ife nwa nwaanyị ama njiwa nụ di nya nwụọ tupu mpụta bọọlụ mana mmiri ka m mmiri wee gaga wele igodo ugbo m webata sị ka nne m si ekpe ekpere o jikwa ma mma wee na-ekpe ka onye mmụọ ọjọọ bara n'ime ụjọ tụkwara m mmepụta ndị ọnụkọ ebe ahụ ife nke nnukwu otu a ife nke a bụgokwa na mmụọ ọ banye ebe ozugbo ife ọzọ akụkọ alụmdi a ọgwụgwọ bụ ike ka m gwa gị nke bụ eziokwu ọ bụrụ ife mma azụ nwaanyị a achara na ọzọ ịma na m nwere efe nwoke ọ bụrụ nkịta ma ọ bụ afọ isi na-abịa ọnụ m dụgodu m mkpa ịgwaghị ife ọchị ịnụ ọkpọchị ịnụ na ụlọ nwoke na gị na nwoke na-adị na mma nwaanyị ịgwaghị ya na ụmụ onye gị na ya na-adị na mma mgbe a na-agha aka itinye uche n'ife na-akọwa gị gbuo ka nghọta maka na adị m aghọtara ife ị na-akọ amaghị m na ọmụ nwa ka ọ na ọ chara acha gbuo anụ ka m aghọtazi ya chelugodo ụmụ ifekwa n'uche kịta chelugodo ka m tụnye ya azụ nne gwanye ya na ị na-achọ ime ihe ntụnanya ị na-anụ ehe ma ọ bụzikwa igwe ya na ụmụ onye gị na ya na-ayị mana na ị na-enyochagodi ya ka ị malụ ma gị na ya ga n'ụkwa di na nwunye tupu ị kwụgharị anya bụ akụ Igbo nsogbu ị na-anụ ọtụtụkwa anyị n'afọ na-abịanụ ịkọli ya ife na-agba ka ekene dịrị Chukwu nya isi ya na ijide ya na nwaanyị ya ọzọ ma ọ igwe ya na onwe nwaanyị nwee ụmụ 5 otu a ọ ga-arapụ gị aka onye tụkwana gị ohere ikutukwana ume
kata ma ị nọ ebe a na-esekasị onwe gị na-achọ idogbu onwe gị. Biko achọrọ m ụdị a. Achọrọ m ya. Ọkụzi ife anyị bụ ọma ndaba. Nne ma mma kweteta aka, ọ na ịmara ya. Mahadum nwagodo anwa m ya bụ ụlọ okwetere. Ebe ekwe ka o si dakapụta nekwa ntutu ngwa ka ọ dị ka ndị ime ụlọ ka ọ dịbanye nneka pretty sapet wee bịa ịbụ gị isi ebe a akụfụọ. Onye isi ebe anyị na-achọ ịgba nkwụ ha n'izu ụka abụọ na-abịa abịa. Ọ bịara ụnyaahụ sị ka ha bịa chọpụta ka isi akwado maka mmemme ha, mana a gwara Fani nọrọ n'ụlọ ọrụ na ha bịa taa ka nne ya nọ n'ọrụ. Agwara m ha na ya ga-afụ taa, ọ bụrụ ụnyaahụ. O kwuru ụdịrị ihe dị ụtọ a, mana ha si na ha ma nche ya mere ha ji were bịa ka ha mara ife na-emezi. Chọọ ọkpụkpụ isi bịa si ebe a pụọ iri Di na nwunye ahụ nkwụ, ọ kachasị mụ nke nwaanyị ahụ. Obi atụgharị uche ya ka ha hụtara. Ma ọ lụpụta ozi m ntụgharị aka achịcha ọgbụgba ọbụla na-ezicha. Ha ọsị na ọchị bụ ọcha mmiri. Eji ọsị na ọchọ bụ ọcha ọcha. Ọ chọrọ ọchọ ọsụ m ka o jigo oji. Amaghịzị m nke m na-eme. Ọ bụghị nwaanyị a ọ na-agwaka m isi. Ọ na-awa m isi aghọta ọrụ. Ama m ife njọ ịnabata dị ịhazi agbamakwụkwọ ndị a. Eziokwu m. Ife na-achịzi ọchị. Onye nkwado mmemme ma ọ gwazikwa m unu ife mmadụ bụ na ị ga-akaba arụ ka anyị kwado kene nke ka anyị maa na bụsị ahụ ma ọ na ịma nta mmadụ alụ. TJ, ịmana abụgo m onye nkwado mmemme kemgbe afọ 5 nke gị na onwe gị afụgo m ndị na-alụ gị ala mana afụ m onye ala nke na-ekwo ekwo ka nwaanyị a ala nke apụ n'ọbọ ahụtaghị ọ na-awa m isi ọ chọrọ ikwu mana ọma gbunye m. Ekwulekwu ụmụ nwaanyị ọ na ịmara na ọkafa si eme ife ndị a niile etosighị ịmalị gị arụ ọ ka ụmụ nwaanyị si eme ọnya bụzi ife na-ebute isi ọwụwa gbọọ. Achịkọtago m ọchị afọ m niile na-atụzi m ofu. Biko ya bere ọ bụrụ na-ekwu okwu dị mkpa na-achị ọchị ya pọzụ nke ikike achịba m ọchị ọkwa ya isizi mba gịnị ma nsogbu ya apụba ọ kwụzi anyị. Rita, amụ ka ife a na-atọ ya amụ ka ọ na-atọ ya kedu ife pụta na ị ga-abịa ebe anyị na-eme mmemme gị na ndị na-abịa atụnyere anyị na-agba ncha ọnụ mmemme ịmakọnọ anyị nwa ụlọ ọrụ a bụ ife na-achịkọta ya gbọọ kedu ife pụtara ụdị ife a achọrọ m ka ịkọwalụ m ka mmalụ onye pụtara ịtụnyere anyị n'ụlọ ọrụ a ị na-achọ iwepụzi anyị nri n'ọnụ nwata ị na-achọ iwepụ anyị nri n'ọnụ. Egwuregwu ka ị na-ebi ihe eche m n'oge nwaanyị a chọrọ igwu m aka n'anya ọnwụ nọrọ ebe ahụ ọnwụ na ọ bụrụ nwaanyị ibe m eche m n'ebe ahụ ịgwa m ọ bụrụ onye isi gị ka m bụ onwe ife ọbụla pụta n'ebe a na-arụ ọrụ ugboro ole ka m ga-agwa gị ịpụta ịgwa m mmali ka ị ga-esi wee menya bụ ife gbọọ. Ọ bụrụ ihe niile ka m ma agwa. Mechie ọnụ gị emechisina m ọnụ TJ. Mechie ọnụ gị ekwuzina okwu ma m na-ekwu okwu ekwuzina okwu na ịnụ obere nsị na-emebi ike ife a niile epichagide ụlọ ọrụ a pichagide wee pichapụta ya ife ka ị na-achọ ka ị nọọrọ anyị ụlọ ọrụ a n'ihi na ofu ụbọchị ị na-achọzi ezite gị bịa ebe a bịa hapụ anyị n'ime ọnụ. Ọ
asọpụrụ gị ebe a maka onye isi n'ebe a ka m ji asọpụrụ gị biko ana m afụ na ipugo nku ana m epi nwanye aka n'ukwu afọ m na-ajị bụ usu anyị bụ n'isi bụ ife na-ebu gị isi ọ bụrụ mụ abụ ajị bụ usu ọ bụ abụ ajị bụ usu n'elu ka ị dị Rita ị ga-ana Rita sị ka ị ga-ana asị ka ị sịrị o nwere ebe m na-aga TJ atụrụ m anya n'ife anyị mere chaa onwe gazi echere echiche banyere ya onwe esemokwu dọpụtara Rita na onye a na-emele mmemme ichikwara na dozie ife kedu ife na-eme ife a ka ị mere ebe na-amasị ọnụ ka nwaanyị kedu ife ọzọ ma gị ma Rita ị nwere ikikere ya Isa onye na-abịa ebe a tụnyere anyị okwu ma efozie gị ma ịtụ ya aka maọbụ n'uso ya ọgụ kedu ife na-eme ife a nye anapụ gị ma gị na-adụbazi ọgụ m ichechụpụ m ndị na-enye m ego nne ebe a Rita onye isi ọ nwaanyị a bidoro ya enwere ife ọzọ m mere ya kama na egosiri ya na ọ nwaanyị ibe ya ka m bụ mechie ọnụ gị nye anyị mere ife a na-ekwu nke a na-ede n'akwụkwọ na-asị na onye ọbụla asị be ya bịa ebe ị na-azụ ya na ebe ị na-alụ ọlụ tụnyere gị ife ọbụla o nwere so nye anyị marọ biko ihe anyị mere ọ bụrụ ị nwere awa metụ aka mefozi ịnụ ọgụ aga na akọ ka isi wee si ebe a wepụ ọ bụrụ nwere ya chọpụ ogene n'ọlụ a imekwa na nzuzu niile anụmanụ a na-ezuzu na-etinyere m ya n'ekwentị m ọ ga-abụ nwa osi anyị ma m na-agwa gị ife a ka ị wee malụ na anụmanụ a onye na-akụ aka isi na anọzọkpọtụ mere ndewo mama gịnị ife na-eme ọkọmara gị fụ n'ụlọ ị ka lekwa m n'ekwentị gwa m na ị na-abịa ebe a ịba n'ebe a bụ ụlọ ọlụ m a sị nka m bịa fụ gị ebutere m nri ka m bute gị oche TJ ị na-akwụkwọ ndị nwaanyị okwu ọ bụ nwa akwụkwọ dị otu a dị afọ 10 o nwere nwoke nọ na ndụ ya na-agbanye okwu biko mana mama o nwekwara na onye ya na ya na-ayị onye ya na ya na-adị mma ọ na ọ kọwara ọrụ gị nne ike agbagbunu m sensịnụ nkwanụ ka nne gị ihe ịtụnanya kwa mbanụ kedu ụbọchị onye nwa na-abịa ya fụrụ biko mama ife mere bụ na ọ nọrọ ya kịta o mere njem mana ọ dị m ka ọ ga-abata ụbọchị ụka mgbede ụbọchị ụka ka ọ ga-abata eziokwu mana mgbe ahụ ọ dị ka ihe ana ebe mba na aka m ya ka ị ga-esizi wee na ị ga-agwalụ m biko rie nwaanyị mama butere m mebutara nwa m nwaanyị na butere onye nri biko so onye afọ na nche efi ya biko Chineke ekene dịkwa Chukwu Chineke onye dịka gị Chineke onye dịka gị ọnụ mmadụ na-ekwusi n'ịdị mma kwubido m sa aṅụrị isiokwu mmiri biko ọ nọ n'azụ ụzọ kwa kezi ife ọ na-eme chim nne m na-enye ajọ nsogbu nwaanyị a bụ nnọọ ezigbote ekwe dị na nwaanyị biko TJ jide ya ebe ọ kwefuru ife mere kịta a na ekwu na nọ na nsogbu ịbịa fa n'izi isi m n'ime ya ka ebe n'ife mere ife a na ọjọọ ọlụ mmadụ ka ife mere ya ị na-atazi m ụtọ ka m ga-esi wee mmanụ na ọ ga-achọ ifukwana onye nwa na-ekwu maka ya
Bo. Utadurolo mba atakwana m. Utadurolo. N'ime mmụọ gị n'eziokwu na ịma na nwere onwe nwoke. Nkwa nwoke idebere m. Nwoke nwe. Ka ife a ga-emekwa n'ihe ala nne m kụkwanụ n'onu ebe a. O ji m n'onu. Ụmụ ife gbata m n'uche. Onye nwoke ka ọ chị efu. Onye nwoke ọfụma. Anyị enye onye nwoke m. Onye nwoke ka ọ chị efu. Anyị enye onye nwoke m. Asachelugolo ka m bunye ọchị. Jee ka m kụwara gị nya bụ akụ ego nsugbe. Ọkọchị ife onye nwoke. Anyị bunye ya onye nwoke. Eyine ịna-amụsị ahụ. Ka anyị kwuo nwaanyị ahụ ịwọta. Onye nwoke ọfụnụrụ. Onye nwoke ọfụnụrụ. Ka anyị nye onye nwoke. Ka anyị buo ya n'ọrụ. Nne ka anyị tinye ya na moto. A ga-enye onye nwoke. Ezigbo nwoke tolo ogologo gbasiri ike. Nwere ogologo ime. Hapụ m ka nhazi ọrụ. Tinye nghọta ọmụ ya. Baby, I'm like this, If child, you could. Oh, okay. They want to take a living. More than come on. Do your best. We go. All you can see, but that is the week you will come now. Each of you are from. So what do you? If I remember now, Mexican ni ozi ni igwe. You know, mani mana mano kibeno. So bosu ka fi make me one so what do you? One badanya a lot of ma. Because we can Gana, one day that was so cheap now. One, and maybe I go, but you go. I back and like why you make here. TJ, out of home. You didn't put a member. I'm a Udeba and a massive chatter. Can we put a member? The Tuana Mutu. Yeah, because me and Tuana and I go to get my chop on me. I chop on me. Aluba. Eager like here. Good. Ah, TJ. What do you? I ain't quite so. Did you must be so? I'm going back on no. Nothing happen. Matter ever. When see any did you know happen? Huh? Oh,
Mama nini uzie bata n'ekwentị. Go be fan hero biko. Ama mi fi buzi n'isi kita ichi ime. O ki ichi ime kita. O na-ewuzi ka ewu. Biko afọ kene ma. No chat drum na. Bịa nwaanyị a. Bịa biko. Bịa madam. Biko bịa. Nne, biko, enyi ife nne m. Nadia. Asịkwa m. Ị ga na-etinye n'ife n'isi na ịnwa ntozi ya dị n'ọrụ ya. Hey! Bịa titi. Okay. Akwụkwọ m nọ mmanya ka iche ihe. Ya ị gara ebe ịṅụ mmanya. Ka mmanya kwụ eze gị. Biko, ọrụ ahụ ka anyị na-enwe. Ịma gosi egwu gị. DJ biko. Madam, biko, tutara iko. Mau kan ya biko. Apa ni? Nah, biko. Cak mau tak biko. Oh, ini biko. Mana? O que é isso? Ina kwala. Kemana sih? Titi fa. Yes. Wan. Aku le kai tong sutu. Bo. Simu. Kemana sih na? Mi fike me kita. Titi. Isso suicide like. Oh, mau buat sih biko. Engine. Ya. Easy for. Emecha ifo mi lo. Hey! Joy! Ini masih modern. Joy, get money for! DJ. Lumayan. Jalan. Ini go keluar. Di keluar lah. Aku cabutnya. Kandor. Celu godu kanjen. Ya kau tu memang malah. Biar ni jatah neng mana godu. Nah, dia godu. DJ boya. Biar. Mainnya oh piwe kapafre. Jangan malah di kau. Ma no, dia ala kampung. Ya. Oke mana ikan di muka. Orang kambia, mana ada orang kita. Memang itu. Enya, aina ala. Mana ada orang kita orang dia kita. Oh, apa sih jadi apa? Celu godu. Biar lor ni kan kiri. Biar godu kan dah mau. Dua bentia. Biar godu. Apa no, dia ala kampung. Pasti ada cuma kasih mau kesenja. Oh, makanya boleh yang jam. Ibu ayah bentia. Engkau itu ayah bam. Ya lah. Kamu tahu tu kan kau. Bawa mana mereka orang tak tahu. Yang muai. Cai. Tadi kalau yang itu menang dia. Deve pe mo sa biko ka se ba bo kini fo. Ke poni fo. Ato biko be pe ka se ba bo. Tipu ya. Ya, udah mulai lah kontak. TJ. Ama m onye nke a na-abịa. Ọ dịrọkwa ka ndị ọzọ. Ka esi n'ụdị ọ? Amakwa m ife ndị agwa gị ife. Ife ndị agwakwa ndị ife abụla. Ịma ife na-agabiga n'aka nne m. Ma akwa na nchọrọ enyemaka. Ọ bụchịkwa na onye anyị na-abịara kịta zọpụta m n'aka nne m kere ife mmemme. Ugbu a ọ ka nọ be m kịta. Ife ọ na-achọ ifu ka anyị na-efe ọ chọrọ ifu ka ọ rara m aka. Ọkwa ya nwoke ka ọ si n'echi. Ya nne. Ifu Bosco, ọ ga-ama na nwoke gbasiri ike. Ifugodu Bosco, ịma nọ akpọkịja dị na nwoke ka Bosco bụ. Ịmakwa na ọ na-eje mmemme
a na-akpọ Olympic n'arọ na-abịa. Biko, rapụ nke nke a. Ị ga-alaiki ya, jegodo ka ifugodo. Eziokwu m, amakwa m ife ndị ekwu ife a. Maka ifuli ife mere na nke ọzọ ahụ. Ọkwa ifuli ya, achọkwa ka ụdị ife a mee kịta. Biko, ya bụrụkwa n'onye a na-atụ anya, onye nsọpụrụ na-atụ anya. Biko, eyoka nna ya ọgwa gị ife a. Ịma na ọ bụkwa na m achọrọ enyemaka, ụmụ ife a masịrị m chaa nke ịmapụ. Mma nọgide n'akpọlụ m alụ, hapụ agbamakwụkwọ mmedi dozi hazibe pụta ebe a na-eche nwoke mma afụ kpọlọga abịa m. Ifugo na onwe ka ọ dị. Enwe ife ọzọ nchọ kịta akala anyị na-enyemaka. Chelegoro ka ifugodo Bosco. Ifu Bosco. Fuzi efere. Nsogbu adịrọ na mfunye a ka mmanụ nụ. Ajano. Bosco. Bosco. Ay. Bamba. Ay. Ajano. No te maya. Biar madam. Kau ni apa? Hotel Bosco mana? Jalan. Okay. Stay back. TJ Biko, it's your department. Kesa no dia. Hey. Onye aka ị na-ekwu nọrọ ebe a na-eche aka mgbe Bosco ni. na iche inye m ọbara mgbe niile ọbịa nna ife megide ebe a ga-echekwa m ebe ahụ. Ina adazi kezi fe na kwatu. Ne Bosco anya. Ne Bosco anya ofuma. O ka wasite ye. Ina jelo na. Bosco. Na. Tungo papa. Gịnị kwa? Biko, achọ m ịma. Ama m na nke a kịta n'ebe adịrọ ka ndị ọzọ. Ịma ife ngabiga n'aka nke ahụ ikpọrọ Romeo kọ nke ahụ ikpọrọ Gezafia ahụ. John Bosco. Ama m ife ngabiga nke ọzọ chi iji ọkpọtigbu m. Nke ọzọ chi iji m ọbala mgbanye elu. TJ gwara m nke bụ eziokwu, nke a ọ ga-adaba. Nne. Onye a bụ nnọọ oyi m nwoke gwa m maka ya. O si na o si obodo Igbo wee bata. Nne rapụ Romeo. Hapụ John Bosco na John Bosco bụ onye ọkpọ. Onye a ife onye a ga-abụ ejesi ọgwụ. Ọ mụ na-agwa ya. Mụnwa bụ TJ, onye nhazi, onye nkụka. A na-eti mmọnwụ a na-akwa aka. Nne ka anyị bagodo. Choli. Mba. Bekene. Cheli ka ngwa gị obi n'ime mmụọ m na eziokwu. Nke a bụ ikpeazụ. Ma nke a dabara. Ọrụ ụlọ nke a dabara ife anyị chọrọ. Esepụ m aka na ya. Nya akwọ m aka Pontius Pilate. Ya eje ngwazi nne m nke bụ eziokwu. Ike ife agwụgwọ m. Anụgo m. TJ. Eji n'aka. TJ. Onye abụ onye nwa. Nwere ike ọ bụrụ na ochekata gị anya. Ụlọ bilia, chịrị ka mkpọta ya. Rufo. Onye aka na-ekwu. TJ. Mba, ọ gịnị ka? Otu ketego n'nge. Fụlọ m ụlọ nsị. Rufo ka efi na-eme ife a? Asịrị ka m nyere onwe m aka. Rapụgoro ife m na-eme bịa ka anyị. Rufo ị na-akpọ ntụ. Rapụ n'ife m na-eme ka anyị zụtọpụ afịa eji. Gị na onye? Eke ị kwesịrị inye tọpụ m. Achọrọ m ya biko.
Ya to kula kan stop. Nne biko ama kwanu mi ana obi a. Na, so what you ama shawa o. Ya lo nsi wa so. Kufu nka. O maka. Afu me na. O ta azuba. Nka amaka. Asi no maka. Kezi. Na o. Nne. Odi ka na ewu maka. Maka ko. Kefi cheni ne. Kwasi aba. Kulia. DJ ka stop. Bịa weta. Na-eje achọrọ m ego biko ka m nyere DJ emena m ife a biko ntị ka ngwa ọkwa ifu ego a n'ọka ka ihe abịa weli ya DJ mbalụ biko emena m ife a kụwa onwe ya ebe a ọkwa obodo ị chọrọ iko kpọba na-eje DJ biko Biko, Wana, biko, bịa kenawa. Kuna dịka ala. Ya na nwa mmanya macha sodole ndị dị otu a biko. Nna biko ewe n'iwe. Tupu oge na-adịghị nkịta ọ ga-anata. Ịghọta m? Echebego m ka nchelize n'isi. Biko chatọp inugo. No. Ma gwa m na-eme eziokwu biko. Ike ụmụ ihe agwụgo m. Nwanne ka m kwacha. Nne. Ya na enyi nwoke mara ụdịrị mma, ị gwara m. Biko, ọ bụrụ eziokwu. Baby mo! Olha, mano. Acabou uma de tirar o nível na minha guitarra. Não vou fazer bem. Eu vou fazer um gol. Mani, qual é o meu nada bem? Você que é mega hito nanya. Mulher na banca teria o quê? E foi na macena. Ezuku. Nne m, ndị obi, obere oge a Kenya nọbụ ife amasịrị ụlọ. Onye a bụrụ mmadụ nwanyị. Isiokwu, ama m ife nna eme. Ọ bụ na mmadụ nwanyị aka m ama. Rapịa. Ife onye ama na biko, mee ka ije linye ya si biko ote ga ichebere. Mama. Kezi, anọkọ m na-anya ntị ka m nụkwanụ ka ị gwara ada gị nwaanyị n'otegbo m bịara. N'ọkwanụ kemgbe efife ka m ji wee nọle ka na-echi. Enugie. Ewa chejigokwu. Enugie. Nne, biko mee ka ije linye ya si biko. Mama. Mee ka ije linye ya biko. Mama. Ka ije. Nna. Sola ka ije linye ya biko. Nsogbu adịghị ya. Ndị amasị ka m. Nsogbu na-abịa. Olha, eu não sei o meu mano. Rita, achọrọ ka ịgba mbọ kwụọ ụgwọ ụlọ agbamakwụkwọ ahụ. Ndị agịrị ịgba akwụkwọ. Biko egbukwa n'oge. Echezụ na agaba ozugbo ga-ama ya, mgbe ugbu a. Ị ga-asị na ọrụ na-abụrụ ebele ọrụ. Ọ na-ekwezu ike. Kwa ebe a ka mmadụ na-anọ ọtụtụ efi abalị, nwee ife ọzọ. Ihe akwụkwọ nke ọwa dị mma ka a na-emekwa. Asị m ka m bịa yọọ gị nwaanyị maka ife ama enyi ya. Akwụkwọ nka nso echi ya. Biko. Biko, ị kwesịrị na-ekwu ife a. Mụ ọ bụ na onwe m kwesịrị ịga agwa m daalụ n'ife imere n'abalị. Eziokwu, ị mara nzọpụta ịzọpụta n'aka nne m, ị mara. Ife mere. Ịma mgbe m abịa m chọpụta na ọ dị ka onwe onye nne gị na-ene anya na ọ ya abịa na mgbede awa. Mana ka ọ sị na wee dị. Ọ nwere ihe ncheta kịta.
Joy nke mma. Anakwana ihe nwoke. Kesi mu nke a. Mama ofuma ni. Kefe mebe kwani. Wewe ndi muogere. Mana iya di kuto kan di mais na fi hela eka Iyeko. Ini weta kenya besi wewe. Abia na ya ko ya ka nya bia ro. Weti ya ka ri ba ga ne. It is nanka. Makanile amali foge me. Amali ofuma. Babu chinga kan. Aha. Assim, kan kusi yofe. Nwa ya sin ropta sin na ige silia na akwụkwọ. Ewo. Na. No. From TJ. Oh. Afamo Ken. Ken. TJ. Ken, nem uma casa com TJ. Iko bwana. Fana alibu. Gosimi. Minha bichini. Ora potasi. Ima na osina gitimele uskapa no fako. Ele se anka ewe nyefa. Ofensala. Na jasula so. Biko une wenyi we biko ọ dị ka ma bịa gbadaba ka nje mel hedele mo o. Cheni mo di mata ke bi me ma ya ma. So ba Andrea. Iya wo no ka ọ. Emecha ka kpa n'igwe. O. Ni e mo ni. Anje. Iso ba ni. Ko bo na na o. Ken. Dan. Ngalo so. TJ. Okay. Go me fini. Go no mai. Ocho fambo. Tipo, quanto agora? Quanto? É tão bom. Que é esse possível dos nesse período diferente? Como olha. E kubasa. Asina Iko kwa fina wa mlo. Ei! Joy. Ezina. Ya ukumanya. Mba. Achọrọ m ịṅụ ma achọrọ m iri nri. Kanyere gị mmanya ka ị nwụọ ihe akwụkwọ n'ezi na-abịa bịa. Nke bụ isiokwu. Esi na agbamakwụkwọ ịnụ anyị wee rute ebe. N'alụ ma nsogbu adịghị ya. Mgbe ọzọ m bịa, ife ọbụla esi ma nke a na-aṅụ fanta bute mmericha fanta. Okay, anụgo m ihe ikwu. Nsogbu adịrị ya. Mana ọ nwekwa na ife mere njibe ya bịa. Ọ bịakwa na nka nsị gị daalụ n'ife mere. Eziokwu. Ọbịbịa ị na-abịa be m mgbe nne m ka n'ụstụ. Ị mara ife wepụ m n'arụ. Makwa n'ife a mere nne m ọ kwụsị inye m nsogbu maka n'ọdị oge ọbụla. Gbamukwu n'eze. Ha! Ị makwa nsogbu nwaanyị a bịara karịzịa nne ekpe ekpere biko kemgbe nwaanyị a gara. Eziokwu m. Ọ dị nnọọ ka Chineke osote anọ ọbụkwu m ibu alọ dị n'isi. Mmanụ uche nne m kịta. O chekwara na mụ na gị na anyị. Ụmụnne. Ife ka. Mana ka njikere gị. Ọ ka na ya ka ọ na-agụ? Ọ na-agụ nụ. Ọ na-agụ. Ịmakwa ekpere nne m na-ekpe kemgbe nne m nọ be m. Chineke ka enyi bụsị nwaanyị aka na nwaanyị anabazi anụ. Ị na-achụzi nne gị achụ? Ke ka m ezi echukwa nne m achụ? Mana ị na-achụ ya achụ? Mba. Ekpere nwatakịrị ọbụla bụ ka nne ya bịa bịa fụ di ya fụ ụmụ ya. Ama nne ma. Eziokwu nne m ọ ya mụrụ m mma nchụ nwunye ọzọ. Mana chigoro ka bịa. Nya na emechara ngide ife a. Isere ka ibie mụ ma wee kene m. Iwe wụrụ ọnụ nkịtị wee na-ekwu ya. Ọkịsa ekene ide ekene a. Itala akwụkwọ ozi ọzọ gị dị.
Kini ka unan de kopi na kwa diuru ebu musina. No. Am kasi kena nations. Yeah, true. One dia mau man kiwe ko sinin ni kena na obi ni ka mangen man. Hey, aku alu mo chakwa lo mama. TJ. You know so because the doctor line no. O to guys Jesus one. Hey! Oh, uncle. Ina uncle tala. Iwe ya leba mi fan. Kini ya pepe go kwa. Hey! O to because the doctor kwa. Ezioku. Makani ni kulezi. Ne. Nyama akoko. Me fa brifi gani okunwayo. Biko. Nyama akoko. Bia. Enyo mani no to be eba ntoja. Moya kene. Because me lopo, o malo. Hey! Owe mechabule ezioku. Oye mwai we mesia no we tanya bodia no biakiono. Hey! Ine bokwe. Hey! TJ, you go to Ogini. Yeah. Kifo kwa soso muna hitu. Ekumian. Keme wayo. Ara vlogi. Ke kweti mkanko dibe ko bene negalo. Maka ara vlogi. Sigini. Bia, onwe ife jiko kwa munia. No ife jiko munia bu ekene. Oyi, onwe ni fozo. Bibi la ko. Nikini nezen. Ne. Genti ka ngwai. Ademe etu ikolo bi ofu. Obro mu akono ga hawe. Ife na emu nabo. Kana bu ifu na. Oh, obu na emaro mali ata. TJ, ama mo fi na ako. Ezoku. Ama mo auto de fi na ako chacha. Kidi fi na ako. Ebu na kani won na leba pia. Biko gaba. Gaba na boli na le no na kwali asin. Oh, alubum mapu. Asa. Ina yebo kwe. Owanko. Na owanko talapu. TJ biko kuni. Waza biko. Utulera egbe. Iteba ko. Hey, na ako. Chelo omagana ko ali. Take me go corner. Don't take my mother dear. Ay, así. Take me go corner. Don't take my mother dear. Take me go. Kirifine mmifa. Wife na mbifa. Akuta na mafu ken na ya biko. Kene bugomo.
Onye Rita, kedu ife ọ? Onye ọbịa nke na-eche gị, ọ ya batara? Ya batara. Well, asim kambia kame ko ijagi. Kongwa gi para na. Mani mako na. Omo kono bo jeje ma ka ya libe ba signa me tebe. Afu ya no. Ana na mi e meni. Manyo mam. Asim kambia kai no koria. Afu ya no. Kai mutu kuna ngole tupu njobe njema. Kasi kwani. Kasi kai. Mama. Que vai ser, ah, vou colocar na Juno. Alguém agora vai se vídeo. Ana família. Fica no. Ana família. Ah, mano, como não é que vai estar, né? Aí eu meto mais, tá vendo? Ok. Uma boa não quer que seja. Não vai que se vídeo. Que não. Que vai daí? Vai gaga.
Akwandine. Akwandine? Anakwamija. Gaga me feliz. Na mama kisilike Golibe yo Apugo Masinachi Ugewemo Golibe Na musilike Golibe yo Hey Masinachi Pekwa mwa Hey Ugone soko Nne wakene mke bwezi yoko Telo udota na yesu Go consigo di fai neme. Ti biko, non vuoi finirme. Biko gaba biko. Asa, ikwa nke brazil. Ife ya lolo abulugo kwa n'ọlụ. Abulugo kwa n'ọlụ. Ono o masiro gi no to an no na gi no na elecha no na abuke. Na kwa kene nke brazil okwu. Wa nke brazil okwu, ono o brazil ọlụ. Aso wadiro. Ngo wolote no dana ka mbwazia ga so akwego sibe. Zilko. Mas ninguém parar, tá no. Mas entendi uma merda. TJ. Imana. Ken na TJ obodo Igbo. Kojoguto ba okwu ya. Obi so represent me ban, represent someone. Kika meswe bikwan. Kika meswe na waru. Kika meswe elini, kika meswe la ruko no la ke di mpa. Mambi nkwa isuku, mambi nkwa. Manu nkwa. Hey. Obere pinsa ko mai anisi. Ezioku. Cheko ti se aputagodunu. Bo. Na ni ma umu ife nyetum nyekwae. Umu ife love ai we na eme ka asị na ọ dị ade nwa bo ko n'ezio ife a na aka iko aka iko we Many folk are so. Tigla chomini ya ata. Kuma na fu ya nani yangu. Kani ni ata ko etebe kutoka ope. Kuma na oga na. Ka ba so. Ope gogi. Many folk are so. Orobo ko mo TJ. Ino ko wa ni edum. No ka kama si ke we kwalo ko. Biko pa biko. Ese ma dilo. Obi ko na o TJ. Ima ko enjoy we see it am ni ya. Le go ma kutu. Ima le go ma kutu. Mmeni ya ego ko no to mmeni. Mum na ko na o geje na tawa. I know that. Ine le ku ego. Bakwambo fukwa no ego nke iki na-enye. Maka ma na ego. Se o posso na kweli. But even you Furniture can change a man. Gemut. Njeman neje bu saro ebo kangano. No charo ebo nata. Oh? Obo mbata zamuna ga no koriba.
Chogi Pom, Kasugi Gaman, Kiki, phone, Madame of Mama, being women on so you took down 20. How would you feel you come back here? Maniana yoke ukijikota onwe gị genti nrule n'ebe na-aga anyị ga na-akpa n'igwe mbọsị ọbụla ọ n'ịchọrọ iso nwe gaa airport tupu ụgbọ enu mefe nye ọ bụrụ na masị chọrọ iso gị ịga m ezi okwuru ụgbọ enu ga-eburu gị fenye m ọnụ ndụtụ m ịma ama ọ na-amasị m izi mmadụ ka ọ dị ịga m ezi n'ụkwụ gị Can't be go. Ebezine, Kambia Jebe, Baranya. Male Chifuki. Amanta Kambata. Onaraga. Aku gini mau kue chicken onaraga. Ama kue ke onaraga. Kini pun mau kue chicken Onaraga. Asawi manifa ya jebegari tono kala. Keni jiwe jibu obodo Igbo. Olugari tono kala keni jiwe jibu obodo Igbo. Ije n'ọba ego kpokọrọ ego niile na-edobe ebe a wee kponye n'afọ na ọ na-eje obodo Igbo ịgụ akwụkwọ. Ijikwa n'aka na ọ ga-abata. Titi, kedu kwa ni feature na okwu? Na kwa m kebe eziokwu. Kedu feature na gwa ikita gwa m? Kedu fo? Okwu ni ndị nọ na akwụkwọ. Gwa m ife ọbụla. Ọ bụrụzikwa na oluzi ebe a n'ụbụ onye ọcha ma ọ bụzi na oluzi obodo oyibo ma ọ bụ na o mechazi bata. Tije ma mfi na achọ n'aka m. Mana ma nweta ya tije ma nweta ya. Mana ka nkweghị nkwa ka ngwa gị kebe eziokwu. Ọkwefu Ken ọ dị n'obi m chai. Ken onye mma m ọ ga-abata ị ga-afụ ya tija m. Ọ ga-abata anyị agba akwụkwọ o megị na ya rawa ị ga-afụ ya nụ. Ekwe m nkwa ntụkwasị obi na-atụkwasị obi mana etekwa asachite ilote ejiji m ka ọ bụzi Magnus ka ọ Tochukwu ka ọ Hillary ọ ngaba n'iru kwụsị ife anyị na-ekwu kwụsị ya ọtụrụ mma iwe ezigbo onye m na-akọwa gị ife na-eme kama ị ga-akasị m obi kwụgwọ m ị na-akwanye ọkụ n'ife na-eme ịbụrụ ezigbo onye bebe bụrụ ezigbo onye gbasị ife anyị na-ekwu ị ga-afụ ụka abata ị ga-akasị m obi ị na-akọwanye gị ka ndụ ife anyị na-eme ọtụrụ mma biko. Mama kedu ife ọnụ chere na ọbatanụ chere ọbata ekwubezi ife anyị na-ekwu mụ ahụtọ ife anyị na-akọ mama ị na ndị ife na-ekwu ana m anụ ife na-ekwu Mama, I'm not looking for you. Mama. Oh, onye na-ekwu biko. Oh, asị. Eziokwu. Oya kiji nwa ya ajụ ana m abịa n'ozugbo ana m abịa sịrị m biko na abịa ọ dị dara akwụkwọ kezi kọrọ ọkwa ebe
Maka o si amachara ka oke natara nwa ka anyị kojebekenu. Ọkwa m gwara ya agwa gwa gị na ọ ga-anatara m aka enyi ga-anachitere m iju. Nne ya ikwukwala ihe okwu obi m dị ọcha n'ebe ị nọ. Ana enwere obi ahụ. Nne welekere ya. Abayesi. Wele ya. Biko chili. Awa gị na ọgwụ maka na onye a. Nsogbu nke a bụ ofe nkụfu. Eziokwu. Maka ọzọ anụ nke na-eme gị. Kwe mana mama ka isi afọ ife biko ikobezina n'obi. Maka ọzọ anụ gị nke tọrọ ọbọdị. Ikobezina n'obi. Come on, leave her abroad. No. Na Ken bụ onye nke m na mụ m na-agba m n'oge na-achị na-agwa m ife adịrọ mana ịgbabago ncha ọnụ kịta biko wee nwayọ Tiri ọ bụrụkwa bekee nwa ka anyị na-eje ka anyị jebe ka ndị elie ife ndị obodo oyibo. Ọmụ Então. Biko. Onye kpọrọ m n'ekwentị. Kentị! Onye kpọrọ m n'ekwentị na-akpọtara iwu nke ebe a. Biko nne. Ken! Okay. Maazị Ken. Ken ọ na-atụ! Nna m, mụka ya dọkịta. Nne ka gaba. Doctor Nenea. Oke mana itu aku negi kiri filmnya Pak. Kiri filmnya dokter. Kiri filmnya biko gwan biko. Digi lo ala o. Oke mek. Ọmọ batara n'ụlọ ọgwụ anyị. Ka ọ na-akọwa dịka o si eme ya isi ọwụwa ka anyị na-atụ anya ya ọdakwa. Mana egwu atụ na gị ọ ga-eme onweghị ga-eme. Anyị elebe ọtụtụ ule ahụ ule ya pụta ya ma ihe nke na-eme. Ọgwụ nwere ebe ga-eme. Ihe ọbara anyị tinyefu nne ya maka ọgwụgwọ nne na-ekọtara ebe ahụ. Biko, ọ bụ na ị ga-eme ewere ihe ọzọ dị nne na ndị ọzọ mụ na-adị ma mụ na-adị ma Dr. Dalu. Biko bunu manu nge mele ya biko mel ya. O biko.
Ife anyị na-emekwa n'onwe ya ọ dị mma ịchọ ka ebugazie iwu na ọ bụ ka esi wee buga Ken tụsinadị ndị anyị na-akwadolo mmemme akpọgo onye aka nsị ka m weta gị ekwentị ka gị na ha pụọ TJ biko wele agaba o malifi game maka biko adura nko de kita ngwa kuze ngafu maka kanjeje fu maka ona biko wele anwa o biko choko no nke ya ngwan kanje fu maka what the kafana bodin kita hello biko ka mkpochi ya ko madam, biko, kobi alala gemene o. Enwe ihe gemme ya. Ihe gemme ya kita o ikpọrọ ya na nekọta ya anya. So ịhụnanya na nlekọta ka ọ chọrọ. Ọ bụla ihe gemme ya. Nya ihe na-agwa bụ na ọgwọ nwere ife a ga-eme gbasara ntị m ebe a. Nwere ife ndị ga-eme gbasara ya. Kekụ na ga-esi na pịa ụtọ ọtụtụ were ebe a gozi ụlọ ahụ. Kedu ife ndị akwado ife a? Ijoka buli ya na bako una binaka. Okwa dimki na fi, okwa dimki na ko le do wa naka. Kele mi jo ko me wan. Iga mo ko fi game ya. Kimi na ko difa. Udah dia mau ini. Ada yang gini. Oh. Ini apa ko maka ikor ya na ba. Eji ni la. No. Nabata lagi, nabata lagi.
Nefugoni ano. Ifugi feme njuesi na gina kena manu. Chai. Ine. Amara na Ken.
boy gị. Anyị furu na Canada. Chee! Ịkwụrụ nwa dị Igbo. Chineke. Kasịkwanụ. Nne. Ifu gị ife mee na ịma mbi. Ị ga-ejekwuru onye kere gị. No.